Good. Ya no luta. Bien, para tout. Muna di nonu na ba. Muna to sumo nonu no. O ya bu lie nyo dam gbum na afofo gbum. O we fa ne ba ndo na lo gba na akpo njim block. O de ka njim block na afo. E ba na eri ara akpo atita na ngene de. E ba ro agwa na ji. Muna ya dro na mo ko si agaga na me no no. E ba no diri nya ya de go mana. All I know, or the answer. You send me now, or you got some milk and I don't go. Am I wrong? If I can't able to ask my castle, or I talk to me at the time. Oh, that's it. You're the guy who don't do what you want to do. On the woman. Jonas, Chairman. obi dịkwa na ma aṅụrị hinne anyị ncha nọ ebe a n'ihi na ichi atara azụ ebe nọkwa n'etiti anyị. Ịmakwana na oge nwa bụ eriri n'ụdọ jikọtara onye ọbụla na ebe a. Nke kacha atọ m ụtọ bụ na ekele dịrị Chineke na gị nwa mechara eziokwu niile wee pụta ihe. I wee pụtakwa. Anyị sị gị nnọọ. O? Nnọọ. No, Jonah. No. Mana kedu nnọọ ụdị mmụọ ọjọọ na-achị ụmụazị a ụmụaka ugbu a ka ụdị mmụọ ọjọọ na-achị ụmụ ọgwụgwọ oge a ka ụdị ego ha chọrọ ịkpata ọ ka isi gbaa ego ka isi wee dịrị ndụ na-emetụ ihe n'ọnụ tata Mgbe nwee ike inwekọta ebe a ifu bịa ka ifu ụmụaka mụ na fa nọ n'ime ebe ahụ ụdị ụmụaka dị ndụ dị fa na-arụ ọfa ka mụ na maka na fa bụ ndị umengwụ fa chọrọ inwe ndidi n'ife gbasa ife ụwa fa wee na-achụ ego n'ike solu ụzọ eji achụ ife ụwa n'ike ọkpụbata fa n'ime nga kpụbata fa n'ime nga ndụ fa anaghị n'iyi nụ ọkụ ọjụ tere ime ebe ahụ nke kasị wee jọọ bụ ka esi emefa n'ime ebe ahụ ụdị ụmụ a na-emezifa bịa ka ifu ka esi wee dobe anyị ncha ka azụ etinye n'ime katọ ma mmanụ ndị arụ a ofu pelu ka eji anụ mamị ma nsị na-akpa ya ma nsị mejideta nwa ya n'ime ebe ahụ ọrịa ụtụtụ echi ya onye isi ime nga achọ ofu onye tụọ anya aka si anya buru agwọrọ agwọ jee n'azụ ụlọ enwe ebe gọta dị awụfu onye ebe ọya Oga Jonas, so isokwafa enyocha isoro hafa ga tupu ose mba onye isi ụlọ nga bịa na-eme anya dịka ọkwanyelu arọm ugwu kwanyelu okenye ugwu wee sị o nwere obele nwa bata n'oge mbatasị wee welezi anya nye obele nwa nye nwere eji atụfu ya ọ dị egwu na Chukwunna bi n'enigwe ha ọma nkwenata m ife ụdị ife ọjọọ dị na-akọ John na-akọ ọ gaghị abịa mana kedu maka ndị a nọ n'ime ebe ahụ na-afụ ife ọjọọ n'ụwa ụmụ mmadụ agbanyeghị na fa bụ ndị ori afụrụ anya mana fa ka bụrụle mmadụ ya bụ ekwesị inyefe ikike mmadụ ekwesị inyefe anya mana ndị ori a na-egidekwa na anọ n'ebe ama na ya egide ha na bụ ndị osi
mana ha nwa nwekere ikikere nke ha ka afọgodi ndị afụrụ ndị amara ọdị ama nye nwa ka anyị na-ekwusị ka anyị yọọ gọọmenti etiti ka njugodi o mana ndị ori a na-egide na ha na-edobe na nga ama na ha bụ ndị ori ha nwekwa ikikere nke ha ka afọgodi ndị afụ bịa onye nwe ka anyị na-ayọ gọọmenti etiti ka fa n'abalị ife anya dozie anya ọjọka emego otu ahụ ka otu onye n'ime ha si Abuja bake n'ebe ahụ mmadụ ihe ụmụ mmadụ na-ahụ n'ime ebe ahụ ọ bụrụ na prezidenti nwere na ya ga-aba na nga ọ dị mee anya ụtọ na oto dupule ọbịa na họtel Oga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ a na-akọ ihe onye nnọchite ndị na-azụ afịa kedu ha nke anyị bịa ọ dịkwa mma gịnị biko achọrọ m ka m ụzọ ya oge mgbara maka ihe a mere n'oge gara aga mba iwe dịrọ m n'obi iwe anarọ m n'obi tapalụ maka na mụnwa jikwa ya mụta obere ife ụdị akwụkwọ nwa m ji abịa anya unu ekwesịrị m ịdị na-atọgbu ya ebe ọbụla mụnwa werukwa ya mụta obere ife iwe dịrọ m n'obi dịka si bụ onwe ihe bụ wee bịa ndị ụlọ ọrụ anyị lechara sị ka ọ bụrụzie gị na-emeziri ha ụgbọala ha karịrị 30 eziokwu ụgbọala iri a kezi ọkwa nnukwu eche kafa na-echere m ife ahụ kezi ife mefa ji eche ụdị echicha mma sị na ọ bụ n'isi ahụrụ ka esi ama ụtọ ha lechara otu isi wee gaa n'okwu a dapụtara oge a sị na onye abụkwa n'ezigbo mmadụ ka ha jiri ya tie gị aka n'obi ịma dịka nsi wee kwue asịbụ m na ka nsi kwue na mbụ ife anwa mee oge anwa ọ ife be ede ji be nwee o nwee ife butere ya mana ewelugo m ya mụta ife iwu anara m n'obi tapala mana ụdị echi afọ na-echere ma ọ dịkwa mma ụgbọala na-erikakwa mana ihe ntụ mobere oge ka nche enye eche ka nche enye eche m ga-abụ anyị daalụ Sito, ka ebe Sito nọ Abemu. Didi egwu na nwa. Onye okwe. Nke na-egbucha m n'ọbụ na ịbịa. Hey, Apama. Hey, ebe a ka ị nọ. Wee sị m na ọ na-eche ike mgbe ụtụtụ. Na ọ na-eche gị chefugo na ebe mụ na gị kwesịrị ịga tata. Ọkwụ mụ igwe m na nkwa na mụ na gị ya eso. Anyị kpaghalịsịa na mgbede a nwesị aṅụlị gaghalịsị ebe anyị na-anya aga imetụcha m mma. Anyị mesịanụ anyị gazie na Pleasure Hotel. Ọkwa nwa South gị mụ na gị kwuru na nwa South ya gụrụ egwu ebe ahụ na mgbede a ma gị nka mme gị. Ị bịa nnọọ bịa hapụ m bịa soro nwa iberibe anụ nwa na-abaghị uru na-agagharị anọrọ ebe a. Mụ nwa ka ị kpọrọ onye iberibe onye na-abaghị uru. Apama ọ ngị nwa kpatara ihe niile. Eche m isi na m bụ ahụhụ nọ mmanụ aṅụ gị. Mụnwa bụ onye ị na-akpọ ahụhụ nọ n'ime mmanụ aṅụ gị. Ihe ị na-emebi ịkpọrọ ụmụ nwaanyị mmanụ agagharị. Ihe a ka ị na-eme Apama. Onye iri ofe egusi ori ofe ọgbọnọ. Ọ nwoke ka mbọ. Ihe meenụ bụ na emecha ka mụ na gị ya enwe. Bịagodi isi n'ọmụ mụnwa ka isi bụ onye iberibe onye na-amaghị ihe. Nka ya ekwukwu ya ọzọ nsị na ịbụ onye iberibe ịgbaghị ihe ana ịbụ onye nsị na ịbụ kwashi ama m n'ọrụ maka ịhụnanya ka unu ji anụ ọgụ a ọ ego m ka unu rie ego m igbuo onwe unu gbuo n'onwe unu ebe ahụ. Ogene, ị chọghị
nye minara nka ngwa ya mbuzi onwe gị na minara gịnị ka m mejie gị minara mgbe nye gị maka na gịnị mee mbọsị ka ị na-ata mkpụrụ osisi gị bụ mata melon inyere m ọkwa yọkata gị mkpụrụ anya chidapụ na inyere m mana mbọsị ahụ efukwara nwa na-ere mkpụrụ isi a maka gịnị wee vigoro nke gị gị nwe egolo nke ahụ ego anya ofe ezikwupụ eziokwu igolo nke ahụ ego na ọ bụrụ na ọ nye gị n'efu maka na ị na-egoro ego gị na-eke kezaya nke iji bụ kezaya ịfọrọ nwatakịrị were ego gị na-ekponye pampọs ọ bụrụ si ya ndị niile na-ebu ife abatacha ebe anwa na ị na-ekechafe ego gị ọ bụ na ijide ego gị mee chacha ife baba iji abụghị na-aga na-eti ego gị iwere ego gị chee ụmụ agbọghọbịa iji goro nke ego ọ bụrụ na efu ka ọ nye gị gbanwee ayọ gbanwee naanị ị ka na-ekwu abi naanị ị ka na-ekwu mana mbọsị a enyekwere gị wee racha ori nke onye ọzọ mụ na-atụ nne ka ịdị anwụ n'ebe a nne ma gbọọte maka mmanya gbọọte amakwa m ife nji anarị gị ife ahụ Iron na Spana nyekwanụ mmanya unu ọ na-asị ka njikene ka ife na-enenụ nke unu na-eri ebe a na-akwari unu ebutere ụkwa n'osisi ụkpaka Spana na Iron ka Livi ọ tụnyetụrụ unu na nke o wetara ịma Madam Testy ndị ife ọ ịghọtara ebe m na-eje ịghọtara ebe ị na-eje amakwa m ebe ị na-eje onwere ebe m ghọtara ị na-eje chacharị mmadụ anụkwara ife na ịbụkwana ife hapụ n'ilo jekọba onwe ọkwa ife Livinus nya mpaka m sisi afọ Livinus enye kwụọ m dị anyị na Iron Livinus onye na ebe aka m adọrọkwa ya nekwe onwekwa ife dị ebe a duo mana onye ru unu ka unu si hapụ enyi unu nwoke onye eme iri ife a ọ na-eme unu amara na ife a adịrọ mma na ọ jọgburu onwe ya unu arapụ ya nke a ka ma ya akọwa nwụrụ ọ nwekwara ka ọ dị ife mmụọ m ọbụla ife ọbụla gbasara ego ụmụ nwaanyị na-akpata ya gụọrọ m nke atata gụọrọ m nke echi niile gịnị ga-eme ka ọkụkọ ghara igwunye ọnụ na nsị Iron ọkwa asị ekwetekwa m na nke anyị na-ekwu anyị ama m na anyị bụ ụmụ nwaanyị anyị na-alaik ife dị mma mana anyị asị unu jee tinye aka na ife ọjọọ anyị asị unu jee zuo ori ka anyị asị unu jee mewe tinyebe aka n'ife ọjọọ mbanụ ife anyị si unu mee unu gbasi mbọ ike unu arụ ọrụ dị mma mgbe unu arụ ọrụ dị mma ụmụ nwaanyị ga na-alaik afụkwa unu n'anya rinne ife na-akọwata nwaanyị dị asọ nwa Madam Testy dị asọ ịkọchara akpa gị nwụrụ nke ịmazicha anwa m ọ dị mma ọkwa ife ikwu ọ dị mma na dị otu anyị sikwu Spana ọ masịkwa gị o gị were ọ masịkwa gị gị rapụkwa ya kama na ife m na-agwa gị bụ eziokwu dị na ya gbaanụ mbọ ụmụ nwaanyị ga-afụ unu n'anya ọ rakwa ka ọ ha n'ọnụ weta opuna ka anyị chiri gburugburu nke a dị oje nke a dị Oga Jonas onye ruo onye rie onye ruo Oga Jonas onye ruo onye rie onye abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ a na-akọ ihe na-eme kedụrụ okwu dịva na mmadụ anya enezi mmadụ anya ọzọ FIFA ka ka na-ekwu nwere adị m ekwu na-ego nwa FIFA na ị na-ene ya ka na-ekwu n'oge jiri nwayọ na-ene ya na ọ bụcha nwekapụsị gị ene n'oge jiri nwayọ na-ekwu ijiri nwayọ na-ene ya n'ụdị na nwa aka bụ aka ile nwa na nwa ojugo kwube na ọ dị mmụọ niile ka inwe anyị na-afụzi ụzọ ọfụma ọfụma ọ dịkwa egwu ọnyanụ Oga Jonas igoro ka ụgbọala si bụrụ n'egwu otu ahụ kwesịrị ịdị ọ bụ na ọgwụ na onye nwe ụgbọala ndị aka aka masị ka ngwụrụ nji ụgbọala na-akwụsị ụgwọ obi ya ka dị ọfụma ọ maka na ọ jebe Abuja mere ọka wetara ego ozugbo o si Abuja bata weta ego alụziere m ya ụgbọala mmụọ na-enekwa ya na tupu ọ bata nke nwa ga-abatago ozugbo ngwa ka nje kwakọwa ụgwọ jee nke ọma o
ama m na ikene bugo m oke ka ime bịanụ ọ bụ na ihe ọ na-adịghị ọkụ ọkụ ọ bụrụ nne ọ gị ọkwa na ọgụmọgwụ sọsọ nwaanyị mfụ na mara mma nke ukwuu gbara ozi m gbowo na nchọ ka mụ na gị wee kwa nkata ụna ọ na-anụghị ọkụ na ya iron face kita nwunye m n'ọtụtụ n'obere oge na ndị m kpabata ebe ọ ya amasị m ka anyị nwee oge anyị eji wee nọkọrịta gbazi ya ị nwere oge nnọọ ịchọrọ ịra ka m gwa gị ihe anyị ji na-agbagharị na-amịgharị ị na-achụ n'aka m ihe nweta ọ ga-akwụ ụgwọ ejiri ọdị igbo agwa enyi ọcha ịrụ dị mkpọkọrọ akụkọ dị ka ebe ka ọ ga-esi wee weta ego wee gwuo ife bụ nwa na mgbe ọrụ na-agba mbọ ọ bịa kwafọ kịta bịa na jenye mami ihe ga gbasara ọ mere ọ na-ejere limo mmanya o jewe limo mmanya ihe bụ akwụ na-agwa gị bụ na ọ ga-akwụ ụgwọ ọ dị mma ka njikọrọ ọ bụkwa na onye nwe ụgbọala na-abịa gịnị ka ị ga-agwa onye ga na-agwụkwa gị na ọ ga-akwụ ya bụ n'olulo nke mụ na ịfụzi ya n'ụzọ ị nwere ike ikene m ekene ụtụtụ injin iburu o nwere ife ikwu maka ya ife m n'ụzọ anagata ka ife na-emeghị inwe ọnụ ịjụ m kedu ife nchọ ka ime